Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke abụọ n'oge emume nke olileanya nke ọbịbịa nke dị nwe anyị Jesu, nke ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi. Anyị na-ekele Chineke maka ihe ọma nke ọ na-eme na ndụ anyị, maka odido dụla anyị n'izu ụka gara aga wee dubata anyị n'izu ụka ọfụ nke anyị banyelu tata. Ka anyị na-ekele Chineke, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile nke dị mma na-erunye n'aka Chineke, wee na-ayọ ka advent n'ụwa mịa nnukwu mmemme n'ime ndụ anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazi anyị isi a narụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwa n'ụzọ pụrụ iche na aja masị n'ụwa ndị charismatic renewal na-ayọ maka njem nke awele maka n'ụwa niile. Anyị na-erunyekwazi maka ezumike mkpụrụ obi Pa Uche Senior Anyanwụ. Chibụzọ Nweke na-erunyekwazi masị n'ụwa maka nchekwaba nke ezinụlọ niile nke ga-eme njem na Krismas n'ụwa. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnna m, emeghela m okwu site n'echiche n'okwu n'omume na site n'ịrapụ eziokwu kwesịrị na ihe, site na mmehie m site na mmehie m nke kasịrị ukwuu. Ya ka nja ya Maria dị ngọzi nke ji n'ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnna m kwụrụbara m sekpụ ụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile meela anyị niile ebere, gbaala anyị njọ anyị, ka ma tụrụ anyị na ndụ ebe ebere. Ka anyị yọọ ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, nna nke ebere, ebe anyị ji aṅụrị na-agbara gị ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya, iji binyere ya n'ala eze n'igwe, onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ugbu a Chineke unu na-ekwu sị, kasienụ ndị nke m obi, kasienụ ha obi, gwa Jerusalem okwu ruru ya n'obi, kpọọ ya oku, kọrọ ya na oge ekenyere ya maka igba ohu agwụla, na akwụọla ụgwọ njọ ya, na-anatala ọpịpịa mmaji abụọ n'aka Onyenwe anyị maka arụ niile o mere. Otu olu na-eti mkpu sị, kwadoro na Onyenwe anyị okporo ụzọ na mbara ịkpa, gbooro na Chineke anyị ụzọ awara awara guzoziri eguzozie n'ime ọzara. Kpọjupụtanụ ndagwurugwu niile, kọrịanụ ugwu ukwu na ugwu nta, meenụ ka mkpọmkpọ ala dị rari, ka ugwu n'elu ugwu n'ala hara otu, ka ebe gbagọrọ agbagọ gbagozie agbagozie. Mgbe ahụ ka a ga-egosi ebube nke Onyenwe anyị, mmadụ dum ga-ahụ ya, n'ihi na ọnụ Onyenwe anyị ekwuola ya. Gị onye ozi ọnụ Zayọn, gbagoro n'elu ugwu ukwu dị elu. Gị onye ozi ọnụ Jerusalem,
were oke olu tie mkpu na-atụghị egwu ọbụla, gwa obodo niile na Judia, Chineke unu nọ ebe a. Lee ka Onyenwe anyị Chineke ji ike ya na-abịa. Ogwe aka ya na-emeri ihe niile ka ha nọrọ n'okpuru ya. Ụgwọ o ritere na mmeri so ya abịa. Ihe o ji akwụ ụgwọ mmeri ya bụ ya ụzọ na-aga. Ọ dị ka onye ọzụzụ atụrụ na-azụ atụrụ ya. Ọ na-ekuru ụmụ atụrụ ya n'aka, na-akpọkọta ha, bịakwa na-agụrụ ha n'ezi obi, na-edute nne ha ebe ha ga-ezuru ike. Okwu nke osebụrụwa. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe Onyenwe anyị Chineke ga-ekwu. Olu na-ekwu maka udo maka ndị nke ya. Enyemaka ya na ndị na-atụrụ ya egwu nso. Ebube ya ga-adịgide n'ala anyị. Onyenwe anyị, nyekwa anyị ebere gị, nyekwa anyị nzọpụta. Ebere na eziokwu ezikọtala. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala epulite, ikpe nkwụmọtọ esi n'eluigwe na-eledata anya. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị. Onyenwe anyị ga-enye anyị agamnihu. Ala anyị ga-amịta mkpụrụ nke ukwuu. Ezi omume ga na-aga n'ihu ya. Udo wee na-esote na nzọụkwụ ya. Onyenwe anyị, nyekwa anyị ebere gị, nyekwa anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ dere. Ndị enyi m, unu echefukwala ihe ndị a n'ihu Onyenwe anyị. Otu ụbọchị nwere ike ịpụta nnọkwụrụ nnụ afọ. Nnọkwụrụ nnụ afọ dị ka otu ụbọchị. Onyenwe anyị anaghị egbu oge n'imezi nkwa o kwere. Dịka anyị na-ekwu na mmadụ na-egbu oge, kama o ji ndidi na-edi unu niile, maka na ọ chọghị ka e nwee ndị furu efu. Kama ọ chọrọ ka onye ọbụla gbanwee ụzọ ya. Ụbọchị Onyenwe anyị ga-abịa ka onye ohi. Otu ugboro ka mkpọtụ ga-ahịọ, mbara igwe efuo. Ihe dum ekere eke ga-aba n'ibe n'ibe nwụrụ ọkụ. Ụwa na ihe niile nọ n'ime ya ga-aba ọkụ. Ebe ọ bụ na ihe dum ga-esi otu a agwụ, unu kwesịrị ibi ndụ na-arụghị arụ na ndụ dị nsọ. Ebe ọ na-agụ unu oke agụụ n'obi, ka unu na-eche ụbọchị Chineke ahụ na-abịanụ, mgbe mbara igwe ga-efu n'ire ọkụ, ihe niile ekere eke wee gbazee n'okpomọkụ ahụ. Ihe anyị na-eche bụ ihe ahụ ekwere na nkwa, eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ ahụ. Ebe ahụ ga-abụ ụlọ obibi nke ndị ezi omume. Ndị enyi m, ihe ọ pụtara bụ na ugbu a unu na-eche nche, unu ga-agba mbọ niile unu nwere ike iji bie ndụ
na-ebughị ọrụ maọbụ ntụkpọ, ka e wee chọta unu n'udo. Okwu nke osebụwa. Dozierenụ Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya guzozie, mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'Oziọma dị nsọ nke Maki dere. Mbido oziọma nke Jesu Kristi nwa Chineke edere n'akwụkwọ onye amụma Aịzaya sị, lee, aga m ezite onye ozi m ka o bute gị ụzọ, ọ ga-akwadoro gị ụzọ. Otu olu na-akpọ n'ịkpa, kwadonụ ụzọ maka Onyenwe anyị, mee ka ụzọ ya kwụrụ ọtọ. Ọ bụ otu ahụ ka Jọn omee mmiri Chukwu si pụta n'ime ọzara, na-ekwupụta mmiri Chukwu nchegharị maka mgbaghara njọ. Judeya niile na ndị Jerusalem dum chọrọ ụzọ gakwuru ya. Mgbe ọ na-eme ha mmiri Chukwu n'osimiri Jọdan, ha kwupụtara njọ ha. Jọn jiri akpụkpọ ịnyịnya kwa uwe, nri ọ na-eri bụ ụkpala na mmanụ aṅụ dị n'ọhịa. Mgbe ọ na-ekwu okwu Chukwu, ọ sịrị, e nwere onye na-eso m n'azụ, onye ahụ ka m ike, nke m na-etosighị igbu ikpere n'ala, tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ejiri m mmiri mee unu mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri Chukwu. Oziọma nke osebụwa. Ụmụnne m na Kristo, tozuenu Jesu. Anyị ọsala chi. Good afternoon. Chineke nke igwe, ịzọpụtawo m mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele ọma ka m ga-enye gị, otito ọma ka m ga-enye gị. Ha bụ ndị nsọ ka m ga-abụ, iji ngọzi na ịbụchi. Toke n'ime gị, ọkwọ gị si n'ige bụrụ
keta oke n'ime gị. Amen. Anyị niile nọ n'iru Chineke ka anyị keta oke. Anyị nọkwa n'iru Chineke onye fụrụ anyị n'anya ka anyị na-ayọ ike, ka anyị na-ayọ amara, ka anyị na-ayọ nchekwa bịa, ọkacha na oge nụnwa obodo na-agbaghalaghala, oge nụnwa anya bụ nyanya ka na-alịlite enu, ka aka Chineke jigidesi anyị niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Tata bụ ụka nke abụọ n'oge mmemme nke olileanya nke onye nzọpụta. Izuụka gara aga anyị gosiri ọfụma ihe gbasalụ ọkụ n'ụwa, ọkụ nke na-egosi anyị njem anyị na-eje, njem nke okwukwe, njem nke anyị ji atụ anya nke ọbịbịa onye nzọpụta. N'ụbọchị nke mbụ, first Sunday, anyị mụnyere ọkụ nke mbụ, ọkụ purple. Then second Sunday, anyị mụnye ọkụ ọzọ, ọkụ purple, iji wee si oke na anyị ka na-ene anya, anyị aghọtabere ebe a na-eje ọfụma abanye n'izuụka nke ịtọ, nya Sunday nke na-abịanụ, anyị amụnye ọkụ nke pink. Ọkụ nke pink ahụ maka na ụka na-abịanụ bụ ihe a na-akpọ Gaudemus Sunday. Inenekwu readings Sundays ahụ ha ga na-agwa gị bụ rejoice, ma abụ ọma, ma nke a ga-ekwe na aleluya. Ihe ọ ga na-agwa anyị nwebe ọṅụ n'ihi na nzọpụta anyị na onye nwe anyị na-abịa. Then anyị gachazi ụka nke ahụ, anyị abanyekwa purple ka na-ene anya. Then eluzie ụbọchị Christmas na vigil, enwezie nke white a na-edobe. Nke white ha ga-etinyezi ebe ha ga-etinye nke ha, mana chọọchị nke white ya etinye m ya n'etiti, mgbe anyị na-asịzi onye nwe anyị nnọọ. Ya bụ ka m si kọọkwa n'izuụka gara aga, anyị amekwenata ka Advent nwa gaa n'ọbụ na enwere ihe anyị ji aka na ya, maka na ụka na-etinyecha sizin niile a nwere ebumnobi. Ama m na ewepụ ihe niile, the church is wise, maka na ụka Chineke ka ọ bụ, ụka dị nwa anyị Jesu Kristi ka ọ bụ. Ya bụ na ha ma ihe mmalụ ihe makarịa ihe niile. Anọdomanya na ebe ọ bụ na ụka dị asọ mmalụ ihe, na ha nwa tinyechalụ sizin niile nwa nwere ebumnobi. Ana ebumnobi kachacha ebumnobi ebubo ka anyị nwee ihe anyị tinye na ndụ anyị na mmemme ọbụla ụka tinyere. N'izu nwa anyị nọ na Advent. Kedu ihe Advent ga-aba n'ime ndụ gị? Advent, kedu ihe ịghọtala ọ bụ? Kedu ihe ị na-ene anya na Advent nwa? Izuụka gara aga si anyị be watchful, anyị na-ene anya. Kedu ihe anyị na-atụ anya na Advent nwa? Last Sunday akọwakwuru m na njem nwa na nchọrọ ka anyị na-enye anya ka ebe anyị na-akwado ime njem n'ụgbọelu. Ọ bụgodị ndị ga-eje ụlọ na Naịjirịa maọbụ ebe ọbụla ị na-eje, ịbanye n'ụgbọelu, ihe mbụ a na-emeba sị gị fasten your belt, ike belt gị ọfụma. Ọ bụ nyanwa ka anyị mere na first Sunday. Anyị fasten cha belt anyị onye ọbụla ke nke ọfụma, because if you want to make a great journey by airplane, ị ga-eke belt gị ọfụma. Then the second Sunday bụ tata, anyị na-achọ ịbanye runway. Anyị na-achọ ịbanye runway ka plane anyị wee muvuo. Anyị abanyego nya bụ runway. Now, ọ bụrụ na belt gị na ikebere ọfụma, ọ bụrụ na inwebe direction for this Advent, I can nwere opportunity na this second Sunday to tighten up the belt ka anyị wee nwee ike inwe smooth take off. Anyị banye na third Sunday, then we are already airborne. Then anyị banye na fourth Sunday, then we'll be landing. Then anyị banyezie na Christmas. That's when the whole joy is over, because we are out of that airplane. We have got to our destination. Nyabo Advent nwa, kedu ihe na-akwado, kedu ihe gị na ezinụlọ gị na-akwado, kedu ihe ịghọtali ọ bụ? Sometimes anyị na-aghọta ya n'ọsọsọ oge shopping. Sometimes anyị na-aghọta ya n'ọsọsọ oge eji akwado maka Christmas, maka olili na ọṅụṅụ. Ọ bụrụ sọsọ ya,
ọ bụkwazi oge eji akwado mkpụrụ obi n'ụzọ pụrụ iche. Anyị nebanye anya n'ọmalịcha ihe ọgụgụ agụgasịla anyị, egosila anyị ihe ọgụgụ nke mbụ onye ama Aịzaya. Ịbịa n'oyibo ọ sị, comfort my people, kasienụ ụmụ m obi, kasienụ ndị nke m obi. Gịnị ka o ji were kwuo ya? At the point Aịzaya na-ekwu okwu nụnwa, ụmụ Israel ka nọ na bondage n'obodo Nebukadneza na Babylon. Ha mejọrọ Chukwu, maka na imejọ Chukwu, debe akwụkwọ nsọ si anyị, apart from me you can do nothing. Na onye ọbụla wezugala onwe n'ebe Chineke nọ, na onye ahụ ama function no matter what it is. Ya bụ mgbe ahụ ụmụ Israel bịalụ mejọ Chineke wee pụọ n'ebe ha nọ, Nebukadneza wee welu ha niile tipịacha. Ana ọ bụrụ ọsọ na o tipịachalụ ha, nọ na o tipịacha ha, tipịakwuo ma ụlọ nsọ Solomon lụrụ, ọmalịcha ụlọ ụka Solomon lụchalụ, Queen Sheba wee bata na wee sị na anyị afụ nụrọ ụdị ụlọ dị etu a, maka na tempụl ahụ Solomon lụrụ o ji gold wee chọọ ya mma. Queen Sheba nenecha ya sị na ya afụ nụrụ ụdị a, na ya ma anachi yazi obodie, na ya ga-ebizi n'obodo Israel, maka na Chineke nọ n'obodo a. Ihe ọma niile a ka emelụ, mana ndị mmadụ wee nepụrụ Chineke anya. Ha enepụzie Chineke anya, Chineke nepụrụ ha. Nebukadneza wee welu ihe ọma niile ahụ megene tie pịatapịa, tiricha ha niile. Ọ bụrụ ọsọ na o tirichara ya, nọ na o bukọziri ihe niile eji achụrụ Chineke aja, buru ha niile wee naba Babylon. Ihe eji achụrụ Chineke aja, Holy of Holies, o buru ya naba Babylon. Ọ bụrụ ọsọ na o bie naba Babylon, nọ na o weziri ihe onye ụkọchukwu na ndị isi ụkọchukwu ji aṅụ mmanya were achụ Chineke aja, ya na ndị concubines ya na chiefs ya ma soldiers ya were ya na-aṅụ mmanya na-amụ Chineke amụ. It was at this point ka ụmụ Israel nekatara anya, takatazi afụ, mekata ohu, wee sị onwe ha, what is wrong with us? Anya na ama agbanwezi agbanwe. Ha wee na-anya na east, wee sị, if I forget you, O Jerusalem, let my right hand wither. Ọ mgbe ha tụzila alịlị bebe akwa si Chineke bịa zọpụta anyị, ọ bụ mgbe aka Chineke zipụrụ onye amụma Aịzaya wee sị ya, jekwuru ụmụnne m, jekwuru ụmụ m, ka esi ha, comfort my people because your salvation is on the way. O wee nye ha ihe a na-akpọ hope. This is a Sunday of hope. This is a Sunday of hope. Ka m gwa gị eziokwu, onye nwere ihe ọ na-enejela anya, onye nwere ihe na-akasi obi, onye ahụ tọrọ atọ. Hope is a great coping strategy in life. Onye na-ayọ ya tata, mana o nwere nchekwube na ya ga-adị mma, onye ahụ ga-adị mma. Mba, ihe ọsọ gị nye ọgwụ, inyegodi ọgwụ, ọ bụrụ na obi na-agwụ ya na ya ma anata n'ihe a, ị na-enyegodi ọgwụ ahụ na-eme gịnị? A na-aghasa. Hope is important in our lives. Onya ka Aịzaya ji ejekwuru ha sị, ana m enyezi unu nchekwube siri ike, come ka unu jebe n'ebe ahụ Chineke chọrọ ka unu mụrụ, na unu ga-anachi akwazi bụ unu. Of course, mgbe a na-ekwu ka anataba ihe ahụ, ọtụtụ ndị mmadụ jụkwala ajụ, maka na ebe ọ bụ na enwere mmadụ abụọ na ịtọ, okwu a na-abụcha ofu. Ana mgbe ụfọdụ a sịkwa na anyị adịrọ mma bụ gịnị? Enwelu ndị na-eri ulu na ya. Ịfụrụ ya na obodo adịrọ mma, enwelu ndị ọ na-awụ ọkụlụ ọfụma, maka ọ dị mma ọma awụ ọkụzi. Mgbe Aịzaya na-agwa ha, bịanụ ka anyị naba, ụfọdụ ndị mmadụ sị mma na anyị ada anazi n'obodo Babylon ka anyị mma, gị dobe anyị na Babylon na ọ kara anyị mma. But there is no way it should be good for you in slave land than in freedom. Freedom remains the best option than slavery. Also, give eze no, it can never mean anything because it can change at every minute. Ụfọdụ sị mba, ọnọdụ ọsị abụgodi COVID anyị na-etiketa COVID egbu anyị. Ụfọdụ ndị o metụrụ ezinụlọ ha, ma ndị mmadụ nwụnahụrụ, ma ndị biznes ha ghasasịrị, ọ ga-aka na-ewute ha. Ọ na-enwelu na COVID a kịta enwe ndị na-eri uru na ya, ifado onwe ndị nọ n'ọnọdụ abụrụ milonia. A na-ekwu ka COVID agwụ ha, na-emegide sị gbanyekwu onye abụọ ya ka o jide onye ọbụla, maka na anyị adịrọ mma. Nwelu ndị ọ na-atọ ụtọ, enwelu ndị ọ na-agala ọfụma, mana Aịzaya sị ha mba na anyị ga-ana ka anyị nakwuru Chineke anyị. This is a time to walk back to God.
egosi anyị n'ozi ọma John the Baptist ọ nọ n'ime ọzara, the desert, wee na-asị prepare the way of the Lord, maka na onye na-abịa n'azụ nye eruru ịtọpụ akpụkpọ ụkwụ ya. What is a desert in your life? Desert bụ ebe ahịhịa dị epu. Desert bụ ebe ọnwụ dị. Desert bụ ebe nsogbu dị. O wee nọdụ sị, let's walk out from the desert. Can I prepare the way of the Lord? What is the desert of your life? Desert nke gị nwere ike bụ loneliness. Desert nke gị nwere ike bụ depression. Desert nke gị nwere ike bụ ọya. Desert nke gị nwere ike bụ nsogbu ụmụ gị na-enye gị. Desert nke gị nwere ike bụ nsogbu nwunye gị ma ọ bụ nsogbu di gị. Desert nke gị nwere ike bụ all the goals, all the plans you have made in your life, none of them seem to be working. Anyị niile ka anyị dị iche iche. We all have our own deserts. This is a time to walk away from this desert into salvation. Prepare the way of the Lord. It's a time to have hope. Build up your hope. Welu season Advent nwa ka nnukwu season Chineke nyelu gị. Use it as your last opportunity to connect back to your God. Use it as a point of big challenge to God. Lord, I am now in my desert. Mana amam na ị ga-enye m freedom ahụ. Na amam na ị ga-azọpụta m. Etu nwa Isaiah wee sị ụmụ Israel, be comforted, my people, because your salvation is at hand. Na etu a ka ọ ga-adịkwazị m nwa, na my own salvation is at hand. Ka anyị welu nọ Advent nwa ka nnukwu oge nyelu ndụ anyị. Anyị nọ na second Sunday. Anyị ka ga-abanye na third. Anyị ka ga-abanye na fourth. Ka Advent nwa mịa mmiri na ndụ gị. Walk into your life. Walk into your desert and speak to your God. Amen. Ekwe m n'otu Chineke. Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha jiri bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe ya n'ime mmadụ na maka ihe nzọpụta si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ na ndụ ụwa ga-abịa. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-achọ iwere ọnọdụ anyị niile, every part of our desert, igosipụta gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ka iche ntị ma nụla anyị anyị.
bunatazia n'isi a nara nye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị mkpa anyị dị iche iche, afụfụ anyị niile, all the challenges of our lives, anyị na-egosipụta gị ha niile. Anyị na-ayọ ka okwu ọnụ gị n'akwụkwọ nke Aịzaya n'ụbọchị tata daa na ndụ anyị niile n'ofu n'ofu. Be comforted, my people. Ka anyị dị comforted by your words and in your words. Ayọrọ ka site na Kristi onye nwe anyị. Ọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jikere n'ịnara nọ. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji umeala ịhụnyere gị, ewepụ gị onwe ihe anyị pụrụ ime. Biko were obiọma gị gbata ọsọ chekwaba anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ, welite n'obi enu, ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, ya mejue nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ nke ikwere anyị na nkwa. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunya n'ọnwụ ka o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile nke a bụ arụ m ka a ga-eduru nye maka unu. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile merụ ka ịhụnanya gị jupụta ya gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na anyị dịkwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. anyị were ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị were ebe ọkụ wee Chukwu na zọpụta anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile.
ụmụnne m na Kristi n'elu n'ụwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa ụdị isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ.
nwe anyị ijirila nri nke n'igwe nyejuo anyị afọ, biko anyị ji ume na-arịọ gị ka anyị site na iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe na-eso ihe nke ụwa bịakwa jidesie aka ike n'ihe nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Todru Jesu. Again, where's second collection? Quiet, we could do a second collection. Todru Jesu. Biko a na-elotakwara onye ọbụla biko onye ọbụla na-anata oriri iguzoro n'ihu ụkọchukwu biko mee ka eshọ na iyi mask gị ịnatacha oriri gị fọzie ya biko iwere nwayọọ tinye oriri n'ọnụ ma kpuchikwa imi gị and go back to your seat. Parish na remind anyị na enwere new office hours now. That was Mondays through Friday, 9 a.m. to 5 p.m. I'm going to make sure 2 o'clock to 3 o'clock for lunch break. And that's the annual 2020 annual Catholic appeal. Now in progress. I will be able to make any donations, any pledges, because you were an envelope at the back of the church and return it. We still have not met our goals yet. So Parish Nekalonya will able to redeem their pledge towards the 2020 annual Catholic appeal. Chokwa ka onye ọbụla gbaa mbọ yiri mask ya mgbe niile a nọ n'ụlọ ụka. Onye chọrọ any mass intentions, onye chọrọ your ụka, ya biko visit your office at least 1 week before the time ọ chọrọ ka ekwuoro ya mass ahụ. So mass book ke 2021 is available ugbu a. If you want to reserve your mass for next year. Parish na-arịọkwa anyị sị agbasa ụka biko onye ọbụla were nwayọọ pụọ na ya enwezila ọgbakọ na ihe ụlọ ụka maka ihe COVID na-aga at this time. Ana m ekwe ka anyị ghọta na religious education classes na-agakwa n'ihu for our children. Now on Sundays 12:30 to 1:10 p.m. Ugbu a na-eyuzizi Zoom na-eme ya. So onye ụmụ religious education children niile may pick up their mass offering envelopes from St. Norieta nke nọ n'azụ ụlọ ụka. Dịka anyị ga-ahụkwa the giving trees set to go up, or the giving trees. So Parish may invite onye ọbụla to take a paper ornament and buy the gift described in it. So Parish ga-enye the presents to the 3 nursing homes
nke this parish na-enye bụ. And area, if you may be able to purchase unwrapped items and with proper tags on them. So keep place here beside the altar, praying to Christ as you present him with your gift. Please make sure to bring the gifts by Sunday, December 13th, so that we can deliver them before Christmas. And as well, if you would like to dedicate a Christmas tree to your loved ones, living or deceased, okay, please fill out the form that is in the bulletin, or a form not in the bulletin for dedicating Christmas tree. The donation is $30. This year, the trees on the Crescent Street side of the church are dedicated in memory of all our parishioners who have died from COVID-19. And I ask that please take a copy of the Word Among Us, available for you with readings and prayers for this Advent. Tadri Yesu. Ikutawo Sunday nkembo ka ọnwa maka ndị nne mgbe fada na-agọzi ndị nne kwa ya biko. Ezine Maria. Okay. Enyemaka dị n'afọ dị nwanụ. Onye kere n'igwe n'ala. Chineke anyị na-ayọ amalagidesi ndị nna anyị n'ofu ka ị gọziela anyị ndị mama anyị, ka ị na-edu ha, ka ị na-agbazili ha, ka ị na-anọnyere ha na nnukwu ọlụ nke ezinụlọ nke ha na-alụ. Gọzie ọpụpụ ha niile, gọzie mbata ha niile. Ndị n'ime ha bụkwa n'ibu alụ ji aka gị zidatalụ ha ibu ndị ahụ niile, ka ha wee nwee ike na-alụ ọmalịcha ọlụ nke ha na-alụ n'ezinụlọ anyị. Mgbe ha lụchakwa n'ọlụ n'ụwa, iwerukwazi ihe ọma dị mma nke ọmụmụ wee chọọ ha niile mma. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jike na-egọzi unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Biko anachitakwa anyị nwana anyị nwoke Dr. Nna nke mama ya hapụrụ the last time. Biko the collections, the regular levy and I went for bereavement. Because when they when some people who have still not paid their own levy, the bereavement levy on that, because area Konobambo, Kota Oguno, if it is possible today, because na home Brother Solomon Anya for that. And the birthday celebrants? No. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Uche. Happy birthday to you. One day anniversary celebrants? No. One day who are worshiping with us for the first time? No. Oh, hi. Welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see you, the glory of the Lord. You are welcome in the name of the Lord.
Todri Jesu. Become on them. So, again, when they tinye our brothers and sisters who are traveling to Nigeria, Mandila Lala, so far, Mandiga our traditional ways of remembering them in prayer. Kachineke dua hanudo, nijhani na hagala na Nigeria, especially as it is at this time in that place. Because continue to man can share me, Todri Jesu. Just a little reminder, next Sunday, I got Gosi, Mande Nabagola, Naba Mande Kaganana. So next Sunday, Gabo, a day of blessing for all those who will travel. Mande Kage, also going to travel in America that are still traveling. So I got Gosi Nyabuna next Sunday. Oh, Nyawani, no,